Ndewonu, abụ m Amalinze Asị na ngagharị iwelite ihe gbasara asụsụ na omenala Igbo. Mụ na Ọkankuzi Paschal Onyii Oguno kpara ụbụbọ n'ihe gbasara mwelite asụsụ na omenala Igbo. Ekwudoro m ya n'ebe a na-eme mmemme na Atlanta. Ọ bụ Ọkankuzi na ngalaba ọkaikpe nke mahadum Anambra State University, ya bụ Ọdụmegwu Ojukwu University. Ọ bịara anyị ọbịa na Atlanta, wee kwudozie ya, wee sị mba ka njọ ya ajụjụ obere ọnụ, maka na o so na ndị ọ bụ ụmụ ụkwụ igwe ka ọ bụ ya bụ ndị nọ na kabinet, ndị na-eso igwe, ndị ọgbado igwe na-eso igwe n'azụ na-akpanyela igwe alụ. Ndị be anyị ọkwụ na-anụgo nke a na ndị kabinet bụ igwe bụ ndị ọgbado igwe. Kwa ụbọchị ka anyị na-amụta ihe, biko ka anyị na-agakwa n'ihu na anyị na Ọkankuzi nọ ebe a nwa, anyị ga-amụta ọtụtụ ihe n'aka ya. Ọkankuzi wee na-eju maka ugwu ndị igwe na-enwe n'ala Igbo. Maka ọtụtụ oge ana m ahụ ndị igwe ndị mmadụ na-arụnye aka n'anya, ọbụzọkwa bụ ndị igwe na-anaghị eme ka ha etu ndị igwe kwesịrị ị na-eme. So ndị igwe na-ahụ na-ebu ugwu bụ igwe ndị Ọnịcha, ọ na-ebu nnọọ nnukwu ugwu. Ọzọkwa bụ igwe Obosi, igwe Enugu Ukwu. Ọ dị etu ahụ, o nwere nnukwu ugwu. Eze Enugu Ukwu na igwe Ụmụnri bụ Saraf Ọbụneme Ekpe na-eme ọfụma, na-eme ezigbo ihe, ya na ndị ọ na-achị na-ekwu ọfụma, na-atakụkọ isi ọfụma. A sị na anụta akaala eze ka eze ji achị mma. Anyị na ya na-eme mma, igwe na-emekwu mma. O nwere onye nwere ntụpọ, ma ndị a na-achị achị ma onye na-achị achị. Mana onye na-achị achị pụrụ alụ na ọmaalụ ihe a na-eli, malụ ihe na-eme, malụ ka mmadụ na ibie si anọkọ ọfụma. Ọ na-enye aka, ọnya na-eweta ugwu a na-akwanyere igwe. Ndị na-esokwenye ya n'azụ dịka ndị otu anyị a na-akwanyere ya alụ. Anụta akaala eze na eze na-achị mma. Daalụ Ọkankuzi, ị gwara anyị nnọọ ka onye nkụzi ahụ ị bụ. Biko kọwara anyị nke ọma. Ihe m na-ajụkwa gị bụ na ọ bụ ndị igwe bụ isi omenala Igbo. Elezi anya, omenala Igbo na-ada ada, maka oge ụfọdụ na-aga na-ele anya n'ihe onyonyo soshal midia, ya ama ozi soshal midia. Ana m ahụ ebe ụmụ nwaanyị na mmanwụ na-agba egwu, hụkwa ebe ụmụ nwaanyị na-etu mmanwụ aha na-ana mmanwụ ịtọ. Nwaanyị na mmụọ na-eso n'eya na-abịa palọ nke ọzọ n'ebe nwaanyị na-eje apụta mbọ onye nye mmanya mmụọ na-abịaso nwaanyị. Nna biko, nke a ọ bụ ihe unu na-ahụkwa nke a tinye anya na ya, unu bụ ndị ọgbado igwe? Otu nsi kwuo, Igbo bụ Igbo na-asụ n'onu n'onu. Ndị kwechalụ na otu o si wee dịlịfa nọọ ife fa chọrọ ka fa ga-eme. Mana omenala Igbo, mana nwaanyị bụ nwaanyị anara ama mmọnwụ, nwaanyị bụ nwaanyị anara eso mmọnwụ, nwaanyị bụ nwaanyị ga-abụ ọfụ mmọnwụ orielu mmọnwụ gafee. Kama na o nwere ife a na-ewefu n'anụ wee na-eli. O nwere arọ one nwaanyị ga-abụ ọgba, na-etuzi nwaanyị afụ nne mmọnwụ, o so malụzie maka na arụ ya agbagotego. Ọfụkwali mmọnwụ. Ka m gbubie gị ebe a, ọ nwere ma ihe gbasara ihe a, ọ nwere ajụjụ m ga-ajụ gị mgbe gị ka obere okwu. Ada anyị nwaanyị bụ Chimamanda Adichie sịrị na ọ chọrọ ka ọ mara mmanwụ
ka nwa nwaanyị mara mmọnwụ. Kedu ka nsi wee hụ ụdị okwu a? Mma mmọnwụ dị n'ụdị n'ụdị. Ọ bụrụ na echighị echichi na ọ ga-enwezi ike nna mmadụ ịtọ. Ọ bụrụ na okwuba okwu mma mmọnwụ akọwala ya ihe nwaanyị ji ama mmọnwụ. Ọ bụrụ na ọ maka ochichi akọwala ya, ọ bụkwa anụmanụ maka arụ n'ọgbalụ akọwala ya, mana o jemigo ije kpata eji wee chie nye echichi ubie okwu mee nye ife niile a na-eme nwaanyị gbagola arọ ọ ga-enwe ike. Na ife niile a na-ekwu bụ obodo ọbụla Igbo bụ Igbo na-asụ n'onu n'onu. Nkụ dị na mba na-eyelụ mba nni. Ele nwoke na nwaanyị si wee debe utebe otu akaba ga-esi wee larụ na ya. Ya bụ na nkọwa gị bụ na Chimamanda na ọ ga-ama mmọnwụ maka na site n'omenala Igbo mmọnwụ bụ ihe ụmụ nwoke na-eme, mana a sị na o nwere ka nwaanyị ga-aga ọkaruo nka otorukwu ihe a na-eme mmọnwụ, mana Chimamanda aka eruru ha ọgbọ ahụ. Kedu ihe i chere maka nke a? Abịakwa ọzọkwa, ọ sị na ọ chọrọ ka nwa ya nwaanyị ọ mụkwara ọhụrụ mara mmọnwụ. Ọ mụrụ ọfụ ga-esi wee malụ mmọnwụ nyanwa na onwe ya, ebe ọ bụ na olugo ife eji nwaanyị eme wee mee gbasie mbọ ike wee nyere onwe ya aka wee kwanyite Igbo ele Igbo si wee dị gbam. Olulu ogo na a ga-eme ya ka ọ malụ mmọnwụ. Ebidogodu na nchi echichi echilie. Olulu oge olugo na ọ ga-ama mmọnwụ. Ekwulu m na ọ bụrụ sọọsọ maka nwaanyị lue arọ one ka ọ ga-abụ ka ọ ga-eji malụ mmọnwụ. O nwekwuru ife nwaanyị ga-abụ mekarịa ife nwoke ga-enwe ike mmenụ. Ndị obodo nwere ike neche enye anya sị ka ama anya mmọnwụ ka ọ malụ mmọnwụ. Ife kpata na Chimamanda olugo ya bụ ebe ọ na-abụ nwaanyị lue ma oluzi na-arụ na-anwa ma ọ na oluro emenye ọmalụ mmọnwụ oele osi wee dị. Mana nke na nwa ya zi aka efuru eze enu na a ga-amapụ ya mmọnwụ, nke ahụ ka a ga-eneba anya ọfụma ele osi wee dị. Alụ Ọkankuzi ịkọwara nnọọ nke ọma. Kịta odogo ewu n'ọkụkọ anya maka na ndị be anyị sịrị na nwatakịrị kwọcha aka usoro ọgaranya rie nri na ndị okenye rie nri, mana etu anyị si wee kọwa ya oge odogo anya anya ugbu a ga-asị na ọ bụ na ọ chọrọ ka ọ maa mmụọ ya gaba n'ihu ka isi wee kọwa na a ga-agwa ihe dị na ya o mekwa ihe dị na ya, mana ọ bụrụ maka nwa ya nke ahụ wee dị. Ndị be anyị abụ m Amalinze Azị. Unu nụrụ ụbụbọ bụ na Ọkankuzi Paschal Onyii Oguno kpara gbasara omenala Igbo na ihe ọnọdụ ndị igwe n'ala Igbo. Ọtụtụ ihe anyị kpara bụ ọtụtụ ihe na-agbagwoju anya wee nwee chioma ya bụ ụva wee kwudo Ọkankuzi Oguno wee bịa kọwara anyị ọtụtụ ihe ka o siri wee kọwaa na ndị igwe na ọrụ ha bụ ichedo omenala na ọdịnala Igbo. Ọzọkwa ọ dụtụrụ aka bụ maka ọzọkwa ihe dị mkpa ọ gwara anyị maka ya bụ ajụjụ gbasara ada anyị nwaanyị Chimamanda. O nwere mgbe o kwuru na ọjụjụ ọtụtụ na otu n'ime ọtụtụ ajụjụ ọnụ a jụrụ ya na ọ ga-achọ ịma mmanwụ na ọ ga-achọwa ka nwa ya nwaanyị mara mmanwụ. Ihe nke o kwuru ọtụtụ ndị Igbo ọ na-agbaka ha isi wee sị ka m jụkwanụ Ọkankuzi Oguno maka na Ọkankuzi Oguno bụ otu n'ime ndị nọ n'ime obi igwe ndị Enugu Ukwu. Ọ maara ihe gbasara omenala nke ukwuu. O wee kọwara anyị na ihe Chimamanda na-ajụ abụghịkwa ihe anụbeghị, mana ka m si wee ghọta ka o si kọwa bụ na ọ bụrụ na
o mezugo ihe nwaanyị na-emezu na a ga-anabata ya, mana ụmụ mmụọ abụkwa na ụdị a, maka na ụmụ nwaanyị a na-eso ekwu ihe a na-eme mmọnwụ, ha anaghị ajụ ese ya, mana a na-enye ha ya enye. Ya nwa na onwe ya bụ Ọkankuzi Oguno kwuru na ada anyị nwaanyị Chimamanda Adichie etozuola, na o mepụtara ihe dị egwu kwesịrị eji wee chikwuo ya echichi, ya bụ na ọ ga-ama mmọnwụ. Mana na nke nwa ya nwaanyị ọ mụrụ ọhụrụ ọ sị na ọ ga-ama mmọnwụ, ọ sị mba ọkwara ndị ọma mbala na ọ gaghị ama mmọnwụ olo ọgbakwara ndị o were. Ya bụ na o kwenyere na Chimamanda ga-ama mmọnwụ ma o tozuo. Unu mara na ndị Igbo na-ekwu na nwaanyị toruo osoro kwubi ha ga-eme mmọnwụ. Chimamanda egbepụtago ọtụtụ ihe, mana ọ dịziri ndị ichie n'ala Igbo ka mara ma ọ ga-eso wee mara mmọnwụ. Mana mụ onwe m, mgbe mụ na Chimamanda ga-ezudo, aga m ajụkwu ya ajụjụ ka m mara ihe o bu n'obi were na-ekwu na ọ chọrọ ịma mmọnwụ, mara ma ọ bụ ụdị a Ọkankuzi Oguno kọwara anyị ka ọ bụrụ ụdị ọzọ ya bụ Chimamanda na-ekwu. Mana ka ọ dị na Chimamanda ịbụ ada anyị nwaanyị, nnukwu ada anyị nwaanyị, echiri gị echichi maka ihe imepụtara. Maka na ndị be anyị na-ekwu na ihe enyi ya nwoke nwaanyị eme ya. Ndewonu. Ya bụ Amalinze Azị nke ọ dịba.